UGWUMBA. Otu onye nkuzi kụziere anyị n'ụlọ akwụkwọ sekọndịrị mgbe ahụ bụ ọnọkọta ọsụrụ anyị oyibo si anyị nọ necessity wee total invention. Ya bụ na ihe ada agba aka eme. Ihe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata, ọ bụrụ na ị na-anya n'afọ one ma one gara aga, enwere mgbe ndị a na-achị efi bịara juo a n'Igbo na-egbu, na-atọ, na-edina ụmụ nwaanyị anyị, na-awakpo ha, na-eme etu ọbụla ọsọrọ ha. Mgbe ahụ ka anọkọtara Maazị Nnamdi Kanu wee bido ESN. Ya bụ n'okwu ma ahụ pụtara na necessity bụ ihe total invention. Na ESN anọkọta ha dapụta. Nọ mgbe ahụ anọkọtara asị na ọ dị ka gasị na enweghịzi ihe na ndị nke nwere ndị egbecham tupu ị na-erute emena ha ihe ha chọrọ ime wee nakpuo. Ndị a wee wepụta ESN na ndị ọzọ ya na-eso. Wee dịka gasị na emechaziri ọtụtụ ndị pụtara wee banye ya bụ ESN wee bụrụ ndị ekperima. Ndị ekperima ahụ bụ ndị pụtaziri ozugbo anwụrụ Maazị Nnamdi Kanu wee kpọchie. Onye nke nọ na mba Finland mgbe ahụ wee na-ajani ha wee na-akwanye ha ọkụ, enwee fọmụọ grupu dịgasị iche iche, nke bụ na ịbịa n'obodo unu ndị nke nọ na mpaghara unu abụghị ndị nke nọ na mpaghara be anyị, wee ka nkụ. Ọ bụzere onye ọbụla nwere ike ịpụtani nweta nwa egbe, ma ndị oshi ma ndị ntọ, onye ọbụla kpokọtazie ọnụ wee sị na a na-azọ Biafra. Etu aka mụ asị madebe. Mana ugbu a aghasa na ESN ghasa ọtụtụ ya bụ ihe afọ mụrụ mgbe ahụ, ma kampụ nta na kampụ imo, ọtụtụ n'ime ha enyena ha ọsọ ha anakpuo, nke bụ na ọtụtụ ndị obodo anyị, ọtụtụ obodo dị iche iche na-achịzi na be ha ebe a chụpụgburu ha na mbụ. Kịta ọ dị ka a ga-asị na aghasa na ya bụ ndị nchekwa Maazị Nnamdi Kanu wepụtara mgbe ahụ. Gọọmenti dị iche iche, ndị gọvanọs dị iche iche nwechara ndị nchekwa ha wepụtara, bụ nke anyị niile maara na politiks so n'ime, merụ na ịkpa ha aka kịta akọghọ nke akọ nke ọzọ. Ọ bụ ndị polisi ka ọ bụ ndị amị ka ọ bụ ndị gịnị bụ ndị ga-echekwa anyị Igbo? Asịkwa m chịkpọghachite tupu onye otu m ama m ụra n'akụkụ, asịkwa m chịkpọghachite ndị ekperima bịarịrị na-egbu nwanne ha. Mana ihe m na-ajụ bụ etu ọ danara etu a, kedụzi ndị ga-eche anyị Igbo na ọ bụrụ na ọ daa etu o si achọ ịda? Epetike ndị Igbo, achọrọ m ịkpọbata gị ka itinye ọnụ, maka na ihe anyị na-ekwu tata bụ okwu ndụ na ọnwụ. Maka na ọ bụrụ na ị na-anya anọkata ha ihe a na-eme na nkịtị, ya bụ ọnọdụ anyị nọ na ugbu a. Ị na-anya obodo Naijiria niile na-agbaghara gharaghara. Anyị na ha eche Trump, ọ dị ka fuel adịghị na plane o ji abịa. Mana ihe ajụjụ na-ajụ bụ ọ bụrụ na ọ daa etu ọ na ha achọ ịda, maka na mgbe gara aga ka ọ dị ka ọnya ka ọta ka ndị gọvanọs South West nere anya na Awụsa dị ka ọ na-achọ ịbata Ọka, ọ bụghị Ọka na Ibadan, ha wee na-eme nzukọ. Anyị maara na akpọ ndị be anyị nzukọ, ndị gọvanọs be anyị nzukọ, na ọ dị ka ga-asị ka ihe tupu ịkpọkọta n'ihe ọnụ nsogbu ga-adị. Epetike tinye ọnụ n'okwu a, kedu ihe iche na ekwesịrị ime na nchekwa anyị Igbo ebe ọ bụ na ọ dịgo ka ọ ga-adị? Ndị Igbo ekene m unu, Ugwumba ekene ihe kwuru dị ka evie na ese ntị ọnụ na ọ bụ na ọnụ m ya elu, ọnụ na-eru bụ na gọọmenti anyị na-eme mmegheri. Because now before now, in Southeast Governors Forum, they always come together, unite. Kerifa game mechanic with them. During the earlier days of Peter Obi them, where Fashola the Portuguese and after that, now in King Nekete Yoku, as open ESN, Bagotere, all of them. How to one Bacassis well, Bacabia Choro, Heavy Doro. Or the Kabuku Harama, but help what I have for a primary purpose. When I finish here, the next thing so then I contain we. Now, yes, and I'll go Kayaru, whereby I know Hinama, whereby I am a boom mother. As of Noble Segafana. And with an habit with him. But normally here there's bomba, he Joe. Or Bruna was a Batako cause organic game. Not very simple. Our governors asked how Chief Secretary of States.
But they've not met. They've not come together. Man, see was then high because I had a politically blinded. Here had Ndigbo security advisors to the governor on community policing. Because the police community, Bohan Wabundi, George, vigilante, Nando, and non the vigilante, Nandi hunters, ma imofia, ebe, endo come yano. Open high in power, say, in Kanu'S say Governor Peter Mban Kanu'S says, okay, Biamukim, contact and get Onyanambra, Locono, Onyeboni, Ngwanmandia Abia, na Imo, bear together, Banalo, Keka Switchikobai. So Bruno, no me come, Batan Imo State. Ndị Anambra ejetiaka, Enugu etiaka, Ebonyi etiaka. Ọ bụ na enwe coordination, ifu that na Igbo mpụ ya kwụsị. Asị na ọfịa bụ dị ka sị na nwere ndị ọjọọ nọ n'ime. Ndị Anambra akpọ ndị Ebonyi akpọ ndị Enugu, esi n'akụkụ niile gbagwa ọfịa ahụ. De ha uri, edeghị uri obenata. Mana ọ bụ na these governors are prompt to these people to come together. Nwanne ọ bụ na ndị abata echi na arụ mere. Ebe Tike na-ekwu na ndị gọvanọ ọ ga-amalitegoro site na ndị gọvanọ ijikọta ọnụ. Nke ahụ dị m ka ọ yiri ha ka mamịrị nyere ọkụkọ. Mana ebe ọ bụ na ha niile dịzi ka ha nọ na APC kịta ka anyị na-ene anya ọ bụrụ na ha ruo ọ bụ ihe APC chọrọ ka ọ bụ ihe ndị Igbo chọrọ ka a ga-ekwu ebe ahụ. Ọzọ bụ na ọ bụrụ na ekpokọnata ọnụ etu ahụ si onye ọbụla onye isi nke Enugu na onye isi nke Anambra, Imo, Abia, Ebonyi ha nwee nzukọ ebe ha ga na-ekwukọrịta okwu ọnụ na-arụkọrịta ọrụ ọnụ adịkwa ama ama. Ọkwa nke ọkwa ihe anyị gị na ọkwanụ na okwe ha omume. Nke mbụ bụ na ama na ọ ekwu omume because ebe ma ndị na-abazi APC for selfish reasons ha nwere bịa together na ma agree maka ha ba ha na APC the agenda bụzi agenda ndị federal ọ bụzi state so they don't care about state any longer. Mgbe ka ya si n'aka ha pụọ ha tinye n'aka ọ bụrụ kọmishọna ya lụzie nọ ndị dị in charge of security. Ọ bụ na etinye aka ndị dị in charge of security mmadụ na ana Igbo ya enwere hope na ọ bụrụ na omekosido na ndị ya asị hey kwụsịnụ because nọ ndị ahụ bụ ndị na-akọmandị nwu vigilante governors ha kọmandị vigilante. Epetike mana ka ntikwa ọnụ ka nchịkwa gị ha ọ bụrụ na dịka ịma ndị ezigbo mmadụ peziri mpe merụ na ekpokọnatacha ndị a enweghị ka ị ghara ikpota ọka na-ata ọka na-ata merụ na otu onye n'ime ndị nchekwa na Anambra steeti ka a chọpụtara na ọ na o so na ndị ntọ wee gakọtuo unu erutara mgbe ahụ. Ya bụ kedu etu a ga-esi ọ bụ n'ọnwa ka a ga-esi kpọta ndị a ga-abịa ịrụ ọrụ a ka ezikwana etu a ga-esi mee ya ka ọ ghara ịbụ eku enyecha enwe mmiri ịnapụta iko abụrụ nsogbu maka na ọ bụghị ịga afọ ọmụmụ ya kịta bụ nsogbu. Erụtara m na afọ na-abụ gara aga enwere ihe na anyị na-eshutu n'Enugu, enwere ọrụ fim anyị na-eshutu n'Enugu. Ndị na-enyere anyị aka mgbe ahụ na ọdụ aka ọ na-ada dịka ịba n'ime ọhịa bụ anyị kpọrọ ndị forest guard mmadụ na-abụ na ịtọ kwụọ ha ụgwọ mana ndị nwaanyị kwụrụ ụgwọ anọkọta ọ dịka ha bara ime ọhịa na-aga agba nta apụtasị na anyị na ha na-ekomgbu dị bush na ekomgbu dị bush odozie m anya ozi abalị nke ịtọ ofu onye gburu nchịpụta ọ bụrụ na ọ gbagburu nchi n'ebe ọ gawara nta ya bụ na ọ hapụziri ihe anyị nyere enye. Ya bụ kedu etu a ga-esi ofu bụ ajụjụ nke mbụ bụ kedu etu a ga-esi weta ndị ga-arụ ọrụ ahụ. Ịbụọ kedu etu a ga-esi nwee ezigbote nlekwasị anya n'ụdị ka ọ ghara ịbụ na ha sizi nkịta anwụrụ ba ime ahịa dịka anyị fugoro na o mere na mbụ ma ịbụ. Thank you very much. Ndị be anyị kenekwa m ụnụ ajụjụ ga dị ezigbo mkpa. O nwere ihe ndị ọcha su n'oyibo asị it takes a ninja to kill a ninja. Ninja kill izie ninja anyị nwa bụ ndị na-abụghị ninja ka ezi ha anyị ga-eme nwa asị na it takes a ninja to kill a ninja. O nwere ha na ndị na secret society among ndị bụ na onye mmadụ ohi na bụ na asị that na-enwere formed fraternity. All these people sometimes ọ na-adị better ije weta ezigbo onye ohi tinye in charge of security. Akwana ya ka Jizọs ji mee Judas onye oji ego. Of course. Mana na m inye ya my eyes on you. Nwoke afọ niile m n'aka ntụtụ. Mana achọziri ọkwa ifuru ihe a na-echekwara ya ebere ka dị sure that na ndị aka ntụtụ anọghị ya. The reason bụ that na it takes him ọma ndị aka ntụtụ ibe ọ dịgota sị bịa ka m gwa unu nke bụ eziokwu wee na-ebe asa ọrụ m ọkwa ifuru ebe a wee na-ese ọrụ m na ọmụ dị charge ya
nwa bịa ka ntị unu n'ọrụ chụba na onye ọbụla na-eme aka ntụtụ n'obodo achọzi ife aka ntụtụ reason bụ that na ọ dị ya easy to control ndị otu ya and ọ dịrị gị easy to control him mana ihe mogụ na ọhọ wepụkọta ya kọba n'afọ nọkọta iwepụ aka bekọrọ onye ebido nsogbu ma ọ bụrụ na security achọ ka emee ka ọ dị mma the governors should not be directly involved ha tinye ito ndị security advisors to the governor that people na ndị vigilante ya alụnwe ka ha dị sure that na all the states na Igbo nwelu connection ha nwelu connectivity so as ọ bụrụ na onwe ka ife si kwuru ndị akpọ ndị a ka e nwee ike maka ọ bụ na enweghị that coordination ọ bụkwa na ndị ara bata ọzọ amakwa na anyị survive ya ọ dị mma matanụ na ihe anyị na-ekwu bụ ihe gbasara nchekwa n'Igbo kịta ọ dị ka ga-asị na ọ dịgo ka ọ ga-adị maka na ndị ESN bịa bụrụ ichekwa anyị mechakwara ụfọdụ n'ime ha gbugbe anyị gbọọ anyị ji na aja anyị na-asị kedu etu a ga-esi mee ya na ọ bụrụ na ndị abata maka na anyị amara na kịta na dịka anyị na ha anụ kepụkepụ na ha na-abịazi na South West ndị gọvanọ ekere na nkwụcha anụna m na etu ha bịara Kwara steeti ugbu a mee nke ha mere na Kwara steeti na ha na-akwadokwa ịbanye Ogun Ọyọ ebe ọbụla na ebe ọ bụrụ na ha nọbụ ha nọkwa ya nọọzụ ka egboro ha wesụ sị ha mgba pịọm asị bido n'ọrụ ọ bụrụ na ọ dị etu a n'ala Igbo mụnwa na onwe m na ịgbakwunye n'ihe Petike kwuru bụ biko na ọ bụrụ na o ruo mgbe ahụ enwere a lot of security consultants ndị private security companies ịchọ ndị ahụ dị mma ndị maara na ha nwere ezigbote track record ọ bụrụ na a ga-esi obodo ọbụla kpọọ ha sị ha nna bịanụ na ihe enye agbadogo anyị n'onu orugwe enyenwuru anyị aka ịchịkwa ihe a anụrụ m na enwere mgbe ndị federal maọbụ ndị ụfọdụ na-aga kpọta ndị Israel sị ha nwere etu a ga-esi nye anyị aka ọ bụrụ kọzọ maọbụ nye aka mee ka ihe a kwụrụ chim n'ụdị inye ha ezigbote ọzụzụ nye ha ezigbote egbe na-eme ka ha na-eriju afọ ya bụrụ ndị obodo etu ọ bụ na ndị gọọmenti anyị achọbeghị itinye ọnụ n'ihe gbasara steeti polisi ọ bụ eziokwu na steeti polisi bụ anyị makwa ihe ga-eme na ruo mgbe ahụ mana nchekwa n'Igbo ka anyị na-ekwugodu ọ bụrụ na ndị consultants consortium of consultants for ndị ana Igbo niile steeti ọbụla dị n'ala Igbo isi anyị tụwa ụtụ isi ndị Igbo tụwa ụtụ anyị ga-atụ ọ bụgoduru na maka steeti ọbụla na-enwe sekuriti ọ bụkwa sekuriti votu bụ nke eji aga oriri nwa eji aracha aka na sekuriti votu dị iche anyị amago na nke ahụ mmiri ọdago mmiri mana sekuriti trust fund itinye n'ala Igbo ma ya bụrụ na oru ozi mgbe ọ ga-abụ oruo kịta onye nata Krismas abụrụ ndị be anyị nsogbu ka ebido kịta anyị na-ama ya bụ ọkwa mmiri tupu ozowe ebido kịta biko kpokonatawa ndị gọvanọ ala Igbo ọ bụrụ na unu ga-ebido chọwa consultants ga-atinye aka ka e nwee coordination ọ bụzi Imo na-ekwu nke ya ndị nke Anambra na-ekwu nke ha nke a na-ekwu nke ha ndị ọkacha ibe ha marụ ọ dịzị ka gasị meanwhile a na-egbu ndị be anyị na-achịchịchị ndị be anyị na-awakpu ụmụ nwaanyị anyị ndị kwetara gaa n'ime ugbo ọzọ bụ biko ndị a na-ere ana enyi ha a na-ere ana maka afọ one ma one gara aga ka a nụrụ na enwere ndị bụ ego na-akpagharị isi ha na 10 million enyeghị 20 million ụfọdụ na ya enwere ebe ọ mechara bute nsogbu n'Enugu nke bụ na ndị ihe na-aha bịara goro a na-egoru goruzie ya si n'ofu plọt e nyere ha gabazie na nke ịbụọ na nke ịtọ ọdawa okwu asị ị na-achụ ha ebe ọkwa unu rechiri anya biko ndị na-ere a na-akpachara n'anya ọ bụrụ na asị unu na enwere ndị kọmpanị nwa chọrọ ime ihe na onye ọbụla jụọ asị ihe gbasara nchekwa n'Igbo ka anyị na-atinye ọnụ not as professionals mana anyị na-enye ndụmọdụ n'ụdị na ihe a bụ ime obi ndị Igbo ya bụ biko na ihe anyị na-ekwu bụ tupu Petike apịachie ọnọdụ okwu a ndị ana Igbo be anyị ndị gọvanọs anyị amarụgo Petike ka isi ndị ọhaneze ha tinye aka ọhaneze ọ ga-emenwe ọ bụrụ na ewezuga ndị gọvanọ enwe ndị ọzọ nwere ike ọhaneze ka na-ebute siki Ugwumba ọhaneze ka na-ebute siki mba ọ dị ka ga-asị na ha enwego etu onye ọfụ batara ihe ahụ political bias nweghị ife a na-eme dorofe anya asị m kwasị na ndị gọvanọs ka ọ dị n'aka ha chọọ their subordinates tidis nke ọ dịfa n'aka bikos na nke ha na-amachagharị ihe dị mkpa ha bụ ka security vote bụ ka anyị ji arụ hie nne ka ma hụdat na osu imi osu anya ka ụmụ ya n'obodo oyibo ụmụ ha n'obodo oyibo nne ha na nna ha n'obodo oyibo ụmụnne ha n'obodo oyibo ụmụnna ha n'obodo oyibo ka a chọọ ndị ya echekwaba anyị Igbo
like you know, consultants. Yes, and like the best consultants, energize your vigilantes. Echetara no governor Chibula Anambra before. Onye all the towns truck innocent. Ndị a wee mecha abịa napụ ya. Amazi ihe na enyefa na-akwụ tax of no abịa echeta na-akwụ te vigilante ụgwọ na for the state. If that na and ha nwere communication gadgets. Onwe ihe mere ebe a kpọ ebe a before isi obodo agbaje obodo a ndị ga-adịgo ready na-eche ụnụ. And gị mama na ndị a na-eche ụnụ before na-abata agba ụnụ n'obu na-abụ ụnụ gbachi azụ ndị na-abụ ụnụ n'obu na-abụ ụnụ na ejizi ije ahụ ọzọ. That is how to dispel them. Mana ọ bụrụ nke a na-akịta eme ndị gọvanọ anyị should wake up. Ma that na I am get first experience where onye na-ekwuzi n'ụlọ orugo time ndị gọvanọ anyị asị etite n'ụla bịa nzukọ bịa ihe akpa zuzugbe abịa zuzugbe agwa onwe ha kedu nke bụ eziokwu kedu ife anyị eme ka ọhụ APC ma ọ nọ NNPP na ọ nọ trash party abroad reason main problem bụ kelu ife ga-abụ fate of ndị na-achị ha bịa together mee ka anyị Igbo at least nwee hope like you said ọ bụ na ọ dịgo nke setu ime ego ha jide security vote na ebe ha si ezohi sorry na ebe ha si eme security aracha aka mana asị ozi etu o nwere ndị obodo o nwekwa ndị aka dị mma ya atụ ndị aka dị mma atụ ihe obere na abụ na ndụ anyị dịla anyị ọ dị mma dịkwuru ma anyị adị achọ ka ihe na-anya tofere oge oke mana ihe anyị chọrọ ikwu bụ biko ka anyị maa ọkwa mmiri a ọ bụrụ na unu ga-enyere anyị ka ndị gọvanọ biko ọ bụghị so onye nwere awụ ka a na-agbazi unu a na-agbazikwa onye dị ndụ unu ya bụ biko anyị chọrọ ịgbazi unu ọ bụrụ akọ na uche unu bịaruo na kịta ya bụ ihe na ha ada ndị a niile si obodo dị iche iche kpọbata ka ha bịa wegharị Naịjirịa anụrụ m n'ọgụ nke mbụ mgbe ndị ọcha bịara na ha emerighị ndị Igbo unu ekwekwana ka emerie ndị Igbo na nke a maka etu a ha na ha aga esigo n'ugwu Awụsa gbadata na Middle Belt achụsịcha n'ọtụtụ akpa na mkpamkpa ekwuo na ha na-abanye ugbu a na South West Chukwu ga-enye aka ndị gọvanọ South West na ọtụtụ n'ime anyị ndị nọ ebe a anyị niile ga-akwado asịsa atụwa ụtụ esomatụ ma a bụrụ na e nwere nchekwa pụrụ iche na South West ndị ana Igbo bụ be anyị bụ ebe a mụrụ anyị bikonu ọ bụrụ na ndị gọvanọ niile na ndị isi ọchịchị niile ga-ezukọta ọnụ hapụ nke a ọ na-abụ mgbe niile a na-enwere ndị nke ihe na m fụrụ nya na ihe na ndị ịbịa n'Enugu kịta kamgbe Peter Mba banyere APC ọzi lokal gọọmenti ọbụla ha na-ekpozi iru Enugu kịta ma ngotegwuzi azịza ihe ọbụla na-ekpozi azịza ebe a na-eme inauguration of APC nke a APC nke a bikonu Awụsa na-abata ụka ọ bụrụ na anyị kwado ọfụma o ruo mgbe ahụ etu a ha na-emeri ha anyị na mbụ mgbe ndị ọcha bịara ha ma mmeri anyị na kịta mana ọ bụrụ na ọ daa na ụdị na asịzide na ike agwụ onye ọbụla akụwa isi n'ala kwụwara ha tax ime ụmụaka ọ dị 8 years abịa nagharị ihe were eme ihe sọrọ ha biko na Chukwu ekwena mana tupu o ruo nke God forbid Chukwu ekwena biko ka anyị mee ihe dị anyị n'aka ka mmadụ ghara ikwe maka na onye kwe chi ekwetarịa ọ dị mma aha mbụ Mike Onovo anyị chọrọ ịpịachi ọnọdụ a epetike ekene ndị Igbo aha mbụ Chidi Chidera epetike ndị Igbo Ugwumba bụ ime obi ebe a na-ekwu nkebe eziokwu ndị Igbo gena anyị ntị ihe a na-ayọ maka ọdịmma ndị Igbo ụnụ chọkwa ka ọ dịrị anyị maka ebido kịta ata ndị gọvanọ anyị kwesịrị ịchọta ndị ya bụ ndị elekọta all the vigilantes anyị ka ha lụọ together dịshọ na enwere coordinated security na South East if not osu imi osu anya but ka mgbakwu na one thing there is no way rain will only fall on one man's roof ọ dịrọ possible mmiri zobe ọ ya amata ka ndị nọ n'ilo ma ndị nọ n'ime ma ọ ya ama roof niile ọ ka ebido n'oge chọba ihe ojii ife ọchị na-eji ndị be anyị kenekwe m ụnụ ọ dị mma anyị apịachie n'ọnọdụ a wee na-asị biko ka ọhịa dịka ewe amaghị ya okwunkwum abụghị nsogbu nọ mmemme ọ bụrụ na kwunkwum nọ na ya nọ mmemme nọrọ ya mara na ndị ụtara dị ụtọ ofe dị ụtọ anyị erijuo afọ aha mbụ Mike Onovo ka emesịa Opuro Blush Igwe Ajenga